nwayọ na-ekwu akpa m daa ụlọ ọkụ Zago, oko isi Igbo, ọgọdụ na-ese ọdụ ụmụ na-agọ. Nnego, nnego, mọ amigo. Eji onwe mara ọgbọ nne na ọgbọ nna ya ibe a naghị anyụ n'ime ọfịa nwata fụ ọgbọ nne ya ọbarịa ya fụ ọgbọ nna ya ọbarịa ya ọ na-ayọrọ ọgbọ papa ebere n'elu Lady God eze nwanyị Lady God anyị na-ekene gị anyị na-asịrụ nnọọ n'ebe anyị na ebe a nwee ndidi ka otu ike degbacha Lady God etu ka nwaanyị na-adọdọ mma oke ịkpọ nwaanyị edebe n'ụlọ ọdị ihu ka ekwe nso ụtụtụ ọsịghị otoro anyasị ọsị okete ịkpa ya na ọzọ akpọ ndụ anyị na-ekene ọnọ anyị na-asị ọnọ nnọọ ka nwaanyị na-adọdọ mma na nke ịkpọrọ otu ekwensu idebe n'ụlọ ụtụtụ ọsịghị rie nsị anyasị ọsị okete ịkpa ụtụtụ ọsị ojeje ncha kwa mbọsị abịa gbuo ụlọ ọgụ Lady God nnọọ ka ibe ị na-agba m ụzọ bụ ndụ nnọọ nọ anyị na-ekene ụlọ ịnọ na-ebi aka na akpa aka ịma na ibedo na akpa dị ozugbo ụgbọ ezi akụ Lady God narị ekwekwe ekene dị ndị ihu m ebe a onye gba mma ihu ụtụtụ tata ọgụ na ụdụ onye metuo na bụ ezi ọka nwaanyị na-adọdọ mmadụ eme ọ nakọta ịkpọrọ otu ekwensu ha n'ọnọ agụ obi ụlọ bịaba ozigbo ozugbo anyị achọrọ mmanwụ na-abọ n'ọbọ agụ obi ụlọ otoro Nnewi bịaba ozigbo eso kake ese enyi mmiri agụ omeka
na-ekwe anya ọ na-eke na-ekwere mmọnwụ anya ọ jidekwa agụ ka ọ ghara ịmapụ isi mmadụ nke ọ na-ama n'elu jidesikwa agụ ike eze ọkaka na eze ndị mmiri agụ omenka na-eme anyị agba egwu agba ụrụ na ọrụ ma agba na-eme pụtara ụzọ ka ọ gbanụ na egbunu hapụ na ego na agụ nke ụwa ka ọwụ na-eme eze nwanyị ugo eze nwanyị na mmadụ na-ada n'eluigwe ọ dapụrụ ma ahụ na sandị ebe okwu isi andụ nọ ọ na-ada nwa nwa n'ọgbagote na ekwemụ na-atụtụsị ma akpụkpụ iji mmanwụ nke a na-afụzikwa nke ụzọ unu jikwara pọdkastị ọ nọ etipụrụ ebe ọsịsọ pụọ n'elu moto ahụ dịka ọ n'elu moto ahụ weta na ịtarị mgbe ebe aba isi ama ochie moto m n'anya ogosi ọkwa ekwe ụmụaka gara jibe ibe nwanne o ji akparị nne ụlọ arịsị na do ka ụlọ arịsị na ọbebe a na asị na kọntena na-abata nke na-abata ọnya bụ ego a ụmụhe ebe ọzọ mkpọwadị ya nọ too a na-agba ihe ukwu chief doctor injinia prọfesọ kọndọktọ akwa eke Nnewi na ebe a ya na-abata agụ nwee ndidi ka eze ndị mmiri na-eso ọkaka ka achịkọ dịkwa nwanne o jide kpọrọ nwanne o n'oge ịma ka esi agba kpọrọkwa pụọ ọrụ chere eti ikpe ebe ata mmadụ arụ ụka ntị ike izunne gba nwanne nwoke dị ebe a dọkịta chi si gbaa m ọgwụ mgbede si gbaa m ọgwụ ife ọgwụ iberụwa dọkịta chi na-agafe dịka daba ndọkọ ụtụtụ n'anya ọrụ ụlọ ka ejecheta hapụ na ya ịbịa akpọ nwanne onye gbakọsiche gbara bịa hapụ ya na ya na ahụ ụra ndị mma gbakọ na-enye ego na ya na-abụ anyị achịkọ eze ndị mmiri ndịrọ ka a ga-eje ndị si gbada agbada agụ obi unu batara unu mara ife anyị ka ọwụ na-agba enyefe efe ndị anyị kụrụ ekwu abata agụ obi unu gbagotara onye erighị njida ọnyara ya n'ọnụ mmeri mgbe enyekwu ka o doro anya okwu isa ndụ anyị eri mgbe ya nye n'ọnụ akpagharị maka amamụ ifewu njina mba na-egbu ya mba nọrọ n'ọwụ eze ndị mmiri chịkọnụ ndị agha chịkọ ka anyị nabata ndị ọzọ ukoro dike ugo ebe n'aja na-agbalata bọtụrụ ụnụ ma nọ nchịkọ ka a na-achọ ịchịkọ mana bọtụrụ gbaghara ma na mmọnwụ achịkọ ọ ka nye kịta wụ ajọ ọzọ nke anyị nwere kịta ya na okoso ọha na maka anyị nwegoro kịta nye mmụnwa anyị nwere kịta ọ gbaghara ma na mmemme a na-abịa na nchịkọ ịmara aha agbasi egwu ike for 30 minutes 1 hour wee zọchie ndị isi chịkọzie n'ọrụ mmanwụ ole ka ibu bi ebe a taa agụ obi onye bịara ozugbo tipụta ka nye ha ego ogbu ebigoro jee chọọ ọnụ jee
asụ na-akwa akwụrụ ọsịsọ ị na-agụ ogbu efi Jeenụsọ ebere mgbede. ebe a na-echiwa ahụ Ekpuchi ofi ọkụkọ. ụmụ nwa bụ esi mmụọ be omba ụmụ nwa bụ esi mmụọ Agụ obi ụlọ. Onye erighị ji napụtara anyị n'ọgbọ ebe a bụ ka anyị nabata agụ. Ndị gbaba pụọ na anyị na-arịkwa n'ọgbọ. emekwa ha anaghị esi n'ọgbọ pụọ onye erighị ji na-agbadazi agbada agụ obi ụlọ banye ozugbo ha ike nke kwenyere Ọ ka ọ dị. ede aha gwụda aha ata agba elu aha ata agba elu anụ ọya agwụ ya chịkwa ya n'ana kwarịrị ebe abụghị ebe kpara ede ịtapụ nke agbata ọzọ Ọ ka ọ dị. Agụ obi ụlọ otoro nnewu iji ọgbọ. Agụ na-ewu ewu apịa apịa. nwadi ada enwadi ekelela ngọ ka nsọkwa agadi na-agbaba aka nwoke ya esiga ka ọ ṅụọ ọsọ onye esiga ka ọ ṅụọ n'otu siga mmadụ ka iyi na Agụ agụ isi ịnyara nwansi kedu ife. Anyị ekene n'ụlọ. nwoke na-esiga Eke agụ ịnyara. na-esiga ya ebe ọ tụpụrụ ya n'ala siga ya ịya agụ Ọ dị ise socha agụ obodo eme nọ. Isi mmụọ. onye ada na-enyere akwanyere mmọnwụ ugwu mmụọ ngafe ọ na-agabakwa ha gaga na mmụọ niile na-ejezi ụka ụgwọ ndị na-eji obejiri were eti nke ha eze dibịa o ji na nkeji iri wee ga elekere isii nke mgbede o nwere anọ ka agata elekere isii nke mgbede ndị ụlọ ọrụ isa ndụ ya abịakọ ọnọdụ a tọọ maịkị anyị anwana anyị ahụkereri mmanwụ anaghị abata ebe abata ọgbọ ozugbo bụrụ mmụọ bata n'ọgbọ na chi a na-eji eji anyị agha agba mmanwụ uchi ka onye ọ na-afụkwa ụzọ wee gaa akwụ ka ị ghara isiri ibe ebe eze nwaanyị ogbuefu eze nwaanyị ugo merụọ arụ ka ị na-ana onye ọra ga-abụkwa ụzọ nakwa obe enu echi enwemakwa o gburu ya Nyawo na na mosai koromo. Ma wekwe. otu nkele siti mma n'ọbọ siti mma n'ọbọ aha etiri ya n'ọbọ okwi isi ụbụ jidesikwa agụ ike ọ bụ ụdọ ipo ọdọ bụ ọ yiri ikpo mmadụ eri mara ngodu nwanyị dị mma okwu isa ndụ na-ekele gị mara ngodu aka ndụ n'elu kele na mbụ
mmọnwụ na-enesi mmọnwụ ibe ọ mmọnwụ ka ọ bụ o mgbabere na-ekwesị ego ụrụ ere ego ibe na-emezugbo o mgbabịa kwụzere na-ekwesị mmọnwụ ibe Marangoda ana suru que me sea no. Darno. Marangoda. Que me sea un ay chalacha. Este tu mai nado. Gracias. Gracias no. Aha tunike. If I know no. Iro mai ga na bia. Aha we no. Agaghị bụchukwu onwe ụmụazị ọgụnda enwe ụlọ ọrụ ka ọ na-achọ na ọ bụ na ụmụ ya n'ebe otu